Alright, ndị ọma na-ege m ntị a na-echetego m azụ na Volt 104.3 FM na-asị gị daalụ n'ụbọchị nke taa. Ka eke email ka eke o si aga devshon ihe niile na-aga ọfụma. Ndewo. Alright, so tata anụ agwara m unu na anyị na-acheta azụ na m ga-agwa unu ihe njimaka ya wee bịa n'ụbọchị nke taa. And ihe njimaka ya bụrụ ihe anyị anụnube, ọ bụrụ ihe ọfụ pase, kama na o nwere ihe new development, ihe nchọpụta na anya bụ okwu wee sị ka m were ya wee bịa n'ụbọchị nke taa ka anyị tinye ọnụ, dịka enwere a lot of ụmụaka na-egekwa anyị ntị. Ọ bụ na ụmụaka ga-adị ege anyị ntị, gị nwa na onwe gị bụ okenye, i were ya wee set ya na example for ụmụ gị. Maka na nke bụ eziokwu bụ na Ukpana Okpoko Chiri Ukpana Okpoko gburu bụ ntị chiri ya. Ịghọtago? Adaomeka ka m ji wee bịa taa. So ị ga-enwe ike join nwe m live na YouTube. Ana m live kịta na YouTube. Ije na YouTube anyị na Volt ODENIGBO, anọ m ebe ahụ. So o wee bụrụ na nne Favor, ọkwụ nchetala akụkọ nke ọlụ unu maka Favor, onye nke bụ na ọ nwụrụ maka na nwoke o ji ejela hụọ wit enyeghị ya 50,000 naira naanị ya baginu. Ihe o nyere ya 10,000. Amarọ mmadụ one nụla akụkọ ahụ mgbe anyị kọrọ ya ebe a, but ọ na-emeki wave na social media because this is the first time ever anyị na-anụ ụdị akụkọ a, dịka otu o si wee gbasatalụ nwaanyị jelụlarụ wit nwoke ọnwụọ. Ife anyị na-anụdebe bụ na o gbuo onwe ya, rada bụ na enwe ike ije na nke nwoke. Ọ bụ na enyi gị nwoke jide gị na nwoke ọzọ, enyi gị nwaanyị jide gị na nwaanyị ọzọ, ọ di gị ejide gị na nwoke ọzọ, ma nwunye gị ejide gị na nwaanyị ọzọ, ọ na ijelu nya bụ ije emetọ isi gị ana na anya bụ ije, nya bụ ọ bụ na egbu ga-egbu ide na nwere fracas ya issue, nsogbu dapụta anụbọgụ asị na amaba mmadụ mma, or intentionally demand chọọ iji gị wee gwọọ ọgwụ ego. N'ime ihe ndị a niile ofu, mana anyị anụnube na mmadụ ji obi ya niile wee jeje kwa iko wee fụta jiri maka na onye enyezughị ya dị ego gbuo onwe ya. Ụfọdụ ndị mmadụ sị so ebe ọ bụ na the girls na ọ bụ virgin, ya bụ virginity ya cost ya ego one, na cost of virginity of 50,000. Ọ bụ na the man nyere ya 50,000 naira kịta, akala ịnụ onu ya, ọkala ịpụta, ọkara ịbịa drag ba the man. Ụfọdụ ndị mmadụ wee sị na nya nwe na onwe ya jere ebe a, kedu ihe mere o ji wee jee nya bụ ebe, onye kpu ya n'onu. Ụfọdụ si na nke nwoke dị wicked, nwaanyị ọ ga-eji wee bụrụ ụmụaka dị 20 years ka ọ ga na-akpọ ụmụaka obere ụmụaka ka ọ na-achọ. Ụfọdụ bụ ndị sịkwanụ ma nwoke o ma nwaanyị o na fa deserve chara ifefa jetelu n'ụkwụ. Ụfọdụ si nke nwoke, ọ bụ na ị promise na mmadụ 50,000, kedu ihe mere ijiro wee nyekwana ya 50,000? Ụfọdụ wee si nke nwaanyị na ọ kara ịmanage na 10,000 naira because nke nwaanyị anwụgokwa wee na-akọ ihe a niile pụtara n'ife maka na nke nwaanyị nwụ, bụ tupu ọ nwụọ nwanne ya nwaanyị, ọ rada mgbe ọ nwụ, nọ tupu ọ nwụọ, mgbe ọ nwụ, nwanne ya nwaanyị jee na fon ya igosipụta ihe niile na the man kpa ka e wee gaa police station ka akpọchie the man, ka a try ya ka o jee nga. So a lot of controversies si n'ọnwụ this girl wee pụta. Onye sikwa na ụfọdụ si onye si na ọ bụ virgin, mana o nwere onye o mekwala arrange ka ọfụ na Abuja, na nke Abuja work ozi probably because na nke oche na nke Asaba ya work. Nwatakịrị dị 20 years, kedu ihe mere o ji wee hapụ ba wee gbagobe Enu hotel? Mana in all this, ihe nchọ ka ime ka ịmalụ bụ na mmịa maka nkata na nwoke a. Mmịa pụtago kwuo na
na ọ ma na anya bụ nwatakịrị nwoke na-agwa nwa ya okwu, nwa ya nwaanyị okwu, mana na ọ sịrị nwa ya nwaanyị nye ejekwana, ya hapụkwa nke nwoke. Ọ sị nwa ya nwaanyị nye ejekwana, ya hapụ nwatakịrị nwoke, nye ngekwana ya ntị. No pressure the man puts on the child bụ ihe meziri the child ji wee gawa na nke nwoke si ya na o ji ọgwụ, na o eji ọgwụ wee gbu ya, na ọ bụrụ na ọ bịarọ. Amarozi m nọ na kọl ka ha kpara nke ahụ, anyị fụrụ ya na mesi, but ihe o ji emetụta, otu o si emetụta mụ na gị bụ ụmụaka anyị, a lot of them, mana na-ekwu ya ebe a lot of parents are trying, mana onwe ndị adịghị atry. Ndị nke na-atry bụ na ha na-agwa ụmụaka ha okwu, ọ belụsọ n'igwe okwu, using this as a point of study now. O ruru just nnọọ nwoke dị otu a, ịma na ọ na-put pressure on your child. Kedu extra moves imeki as a mother or as a parent, as a father, imeki sure na o better just n'okwu ikwu. Ebe ịma na onye a na-threaten nwa gị, na-asị na ọ bụkwa na o merọ otu a, ọ bụ n'eziokwu na ịma maka ya, wee sị nwa gị nye ejena, na ọ bụ na o jee na ihe ga-eme nekwa ihe ga-eme. And therefore the kind of pressure this man may put on your child, on your daughter, or even anybody can be nwoke na-agakwa through this kind of things. As a parent, obey na just isi nke nwaanyị ejekwana, and nke mmanya bịakwuzi mee travel. According to this, no travel ka o mezi, nwa ya nwaanyị wepụta wee sị ya ma ọ ma ịgba ya alụm, na ọ kpọrọ ya na phone sị ya ma ọ ma nya gbaghara ya, drop call. The next call ọ na-enwetazi bụ na nwa ya kedu ihe a na-akpị ya, nwụrụ insecticide, na ụmụ ihe a na-aṅụgasị poison, ụmụ ihe akwesị ọgwụ anwụnta. The next call ọ na-enwetazi bụ na nwa ya anwụkwa, ọ na nwa ya anwụgo. Ajụjụ m taa wee bụrụ, as a parent, ekwuka ewu ya as many times, ọ bụ na teknik nke a awọkụrụ, nke ọzọ wọkụ, nke ọzọ ya awọkụ. Yeah, nwelu a lot of techniques ị ga-eji na-azụlite nwa gị, dịka otu esi wee kwu, there are many ways to kill a rat. So o kwesịrị ibe na nwa m eje na nwaanyị ejebeziela onwe ya, nwatakịrị na-egero nwa ya mama ya ntị, kedu ihe a ga-eme ya? Because onye nke a bụkwa a typical example of Ukpana Okpoko gburu. Then secondly, ụmụaka anyị na-ege ntị, ụmụaka anyị nọ gị nso, ụmụaka ị na-azụ, ụmụaka nọ under you, kedu ka a ga-esi wee mefa ka ụmụaka aghọta that na ihe ịtụpụ na wee fụ na ha rigogodo enu nkwụ na ha ama mfu ya. This generation anyị nọzi ya now bụ the generation of ha ma ihe niile, because I don't know why ihe mere faji eche na ha ma ihe niile. Mana ihe m bịara maka ya ikwu taa, o nwere ihe ị nwere ike itinye maka okwu nwatakịrị anụ a chelu na oje na oye weta ego ahụ, na ije ụdị ije a, that your life will remain the same. Nwatakịrị nne na nna ya si ya, ọ nne ya ma ọ nna ya, depending on mmadụ one ma maka detin, na onye ọ gwara, onye chọrọ ịdị ya ndụmọdụ, wee si ya nye ejekwa n'ụdị ije a, ya hapụ ya. Nwatakịrị a imecha ịchọpụta na ya bụ nwatakịrị jere ya bụ ije, kedu ihe ilo na ihe eme? Na ịchọpụta na nwatakịrị a jere ụdị ije, because a lot of parents bụ ndị na-anọ na this kind of situation. Even though a lot of people na-eme gentle parenting, ihe a na-emebi, kedu ife ilo na aya eme ya bụ nwatakịrị? Then abịazie n'akụkụ ndị okenye, bụ na nwatakịrị mee ifefe aba mba, ọ jiri nwayọọ gwa okwu, ọ belụ. In this kind of situation, ebe nwoke na-emeki advances, ịma na this man ji pressure abịa,
o kwesịrị ibe na nne ejekwana. Anọ m live na YouTube na Volt Odenigbo. Anọ m live na YouTube na Volt Odenigbo. Then ọ bụkwa na ịchọ enweta m na phone ya kpọnwụ na 07060485853 ma ịkpọ na 09155708347. Mana tupu m gaa n'iru pikie kọọlụ unu, anyị ga-ejechalugodu jee ịmago mechagharịa obere arụ. Ịghọtago? Anyị kwuo anyị aṅụọ mmiri maka na the situation of agwa ụmụaka anyị ihe ha ama nnu ya the high. Amarọ m na ọzụzụ kpatara ya, amarọ m na azụchala ụmụaka ha azụgharị onwe fa, amarọ m na ụjọ bụ ihe adịrọzi nwatakịrị ahụ na-alụ, amarọ m nke ọ bụ abụ, mana otu ọbụla o si na-adị mee ka m malụ ihe ichelụ. Aga na ebe ọbụla nna anachite azụ. Ị nọ na Volt 104.3 FM. Ndewo. Ebeghị gị nwa.
Alright, ana chetego maazụ kịta ka m mepezie phone line ka anyị bazie n'ihe anyị ji maka ya wee bịa n'ụbọchị nke taa. Cheta na ị nọ na Volt 104.3 FM. Anọ m live na YouTube just in case ọ bụ na ị chọrọ join anyị na YouTube. Ọ dị very important. Ayatago. Ọ dị very important na ị join anyị na YouTube na Volt ODENIGBO. And ọ bụ na ị chọkwara ịkpọ ya akpọnwụ na 07060485853 ma ịkpọ na 09155708347. Ajụjụ m chọrọ ịjụ n'ụbọchị nke taa bụ parents o kwesịrị ha kwuo okwu ịchọpụtara na nwa gị na nwoke na-ejekọ ịmago assuming na nwa gị nwere nwatakịrị nwoke na-eprejia ya bịa afọ ya isi na ịma nwa gị ọfụma na nwa gị na nwoke emetụbeghị ya aka na nwoke ama mmetụ ya aka, nwatakịrị ya bịa sị gị nekwa lekwe na o nwere onye si m bịa afọ ya na bie na o nwere onye si m bịa na họteelụ bịa afọ ya, lekwe na since last month ma last 2 months ka o ji na-agwa m ihe o kwesịrị ibe n'okwu ka o nwere other measures a nwere ike iji wee tackle this issue ka hapụ isi echi niile na ihe dapụta na nwatakịrị a bụ pressure ka etinyere ya n'ahụ. Kpọọ m na 07060485853 ma kpọọ na 09155708347 ma kpọọ m na cheke m na YouTube na Volt ODENIGBO. Ya drọpụ nwụla anyị kọmentị gị ebe ahụ na onwe ka o si wee ma dị na ịchọ itinye ọnụ n'ihe nji maka ya wee bịa. Alright, 07060485853. Anyị na-ekwu maka nwatakịrị ntị chiri. Nne ya si ya na ejekwana o wee jechezie pụta nwazie poison maka na gịnị mee na ọ dabara the plans agara ka o si wee kpaa nya ka o si wee plan ya ọ gara ka o si wee ka ọ kacha ya chukwu ka yarịa ka anyị mara ihe ilo. Hello, ka ime nnọọ daalụ sọ derukwa olu gị. Anwụ gaa n'iru. Amaghị ihe bụ na nne na nna gị ga-agwa gị ihe ga-eme na ị kachie si nọ nke ahụ ya nke ihe eme. Ọtụtụ mgbe nne ọ nna mmadụ dịka chi nke abụọ ọ na-ahụ anya. Ụta nọ ebe a kịta onye ọbụla nso m nọrọ mmadụ si ya bịafịa na họtel ọ ya dị ebe dị ụta ya bụrụ ebe a na-eyi họtel ọ ya dị ụta. Nna si ọ bụrụ na e nwere nkata gị na onye ahụ na-akpa ndị ya so m ọ chọrọ gị na mbọkwa ọ bụrụ họtel ka gị na ọ bụ ebe ahụ. Anwụ voice gị na-ebreki kwa ebreki. Gaa n'iru mana voice gị na-ebreki. Ọ gara ịga ebe ndị mmadụ na-afụ anya ebe ndị mmadụ ọ bụrụ ebe ya ọ dịghị ka ọ ga-ahapụ ndụ ahụ
ịnaba enwere ọtụtụ ihe ụmụ nwaanyị na-eme na-abụ risk ka ha na-eteki anwụ ajụjụ na-ajụ tata bụ parents ekwesịrị ụdị ihe a na-aga ebe ọ bụ na ha ma na ụdị ihe a na-aga ebe ụmụ fa nọ ha ekwesịrị ije ọsụsị nwatakịrị eje na obe otu ahụ ụmụaka dị 20 years erugo oge just ịgwa ha okwu obe ka o nwere other measures parents kwesịrị ime ekike ụdị ihe a akụkọ a hafe ịbata n'okwu when you told me yes of new about she and nothing as fast house. All right, one voice gị na-break. I could not collect. Nchọ ịma na ka anyị manage ya, but ọ dị kata mma ọ dị họkwaze mma. So jisi ike chee ebe network dị ka ị nọlụ wee kpaa anyị. Hello. Mgbede ọma. No, the boy is good. Daalụ sọ. Isi gịnị? Onye anwa nwụrụ ọgwụ keke ghọtara m ajụjụ gị. Ọ nwụrụ n'ọgwụ na ọfụ ndị mmadụ ọ nwụrụ ọgwụ drọpụ ọ meseji. Something because na mmadụ jere ihe pelu ihe ọbụla ihe oge o jere ọzọ ozi ihe ugbo ahụ ya wee nwụọ anụmanụ owe mmeghachi na ahụ ọ dịrọ mma ya ahụ mere oge mmeri ahụ ọma ngaziri ya ọ dịrọ mma ka ije produce mmadụ otu ahụ oge onye ọ chọrọ igo ma oshu maọbụ akwa emeji ego fonu ya ozi ya tutu otu obi ya si wee dere ọdịrị ọgwụ ahụ wee nwụọ ndị ga-eme mistake ọ ga-eji ọkụ mmụọ ịma ga-edebe ọkụ mmụọ nke ọ ga erume nchukwu ebe ahụ ọtọdụ mgbe ọ bụrụ na obere nwa ọ kwere nkwa onye maka ife nkwa o kwere wee bịa ọ nkwa o kwere ji wee jee elu ọgọmagbo obi ya mana ụzọ nkwa o kwere ya ọ dịga jere nnata ego abụọ ga ego fonu omezigo ọ chọrọ igo ma oshu ma akwa uzapọta ya iwe ọtakịrị iwu spirit value na ọjọọ ọgwụ spirit ahụ jetutu ozigo ndị ọdịrị eje uwe ọgwụ tụpụzi maka ndị ọzọkwa biko ọtarụba n'ọgwụ ọ dụrọ mma dibịa onye bụ chukwudi ma na-egodo ọzọ ụmụ nwoke enwe maghị jiri ụtọ permission nke ụmụ nwoke mgodo permission nke ndị ọgwụ akwụ ego biko thank you ọzọ daalụ sọ alright daalụ ka iso join nye m n'ụbọchị nke taa ụmụ nwoke na-eme promise and failed onye nke a fili na ọ ya eme n'afri o fili na ọ ya akpa ụdị agwa n'afri ụmụaka nwere obi ụmụaka ji ezi ya ha kacha enwe obi. Hello. Mgbede ọma ka ime adị m mma nnọọ eyo gaa n'iru na anyị na-ekwu nnọọ ekesin ya bụ nke a sị na Adịrịbọị bụ onye ekiri ya kreatọ gịnị gwa na ọ si ya bịa hotel room ajụjụ na-ajụ ekesi mbụ na parent o kwesịrị ibe ụdị situation na because mmadụ gị na-akọwata na ọ ma na ya bụ nwoke na-eso nwa ya ekwu okwu
ọ gwara nwa ya gwara ya ihe nwoke na-agwụ ya mana ọ si anyị eje na okay Dalo so. Dalo. All right, 0706 048 5853. My one at 0915 570 8347. Hello. Hello, good evening. Kekime. Adem
No. Sonny, can we say mom? No. Hmm. Eziokwu. Some people possess, which the man who begin a Issues. Hmm. Because no one can the other day, a married woman who will be a year to get an audience here. Yakoya will get with the year. Over tower, where the honor, over the honor, my boy here. Come on, that boy here die. Wouldn't forget I try you a different for guy. I get enough guy. I'm found. The man of boy over Aka, the man go and I had 2 months that 2 months, but those who pass over and now and then. I'll go there. I'm but the road is today about 1 so now you put me in maka ihe a na-adị m ka ihe ada amụme ma ọ na-adị m ka enwe spirit na-abata based on this girl nwụrụ sniper ka m na-ekwu mụnwa na-efili either na ọ bụ ọgbanje or na ọ dị possess or something like that efili okwere nnọọ ego enyezughị ya bụ ihe ojije nwụọ ya anwụọ more feeling not the spiritual possess. And the my possession now of like this, on a there with anger, too much annoyance. And only way too much anger in him or her. When he do not care going. So more feeling no possess, and then after that man has no fault to me. In Kubana, and when we guys root them again. Like my father Guam that now I was retired 14 years. No here and the government which mama go through. Manopa on a why not retired 14 years. Now here go my is money when I just had 4 brain for family for one bus. Even if some of them like this smoke, always and work so I got to me in work at some of them the one good to go and I had to do from work now in a number. But I gave them now Magiga Agasegi gave the name, no gauge don't or imagine them one year many you ought to limit. She must find means to do it. She must find means. And when one and I'm only son of my father, I the 5 girls and only me. So it in the midst of women. Even my mother Guam said them no more I can work at the very stubborn. I am my mother Guam. No more I can work at the stubborn. So here I need able spiritual something can't affair most times. Manoya follows the victim. Be Bema. Our parents not try onye nke esekwa na ọya nwazụkarịtara nwa ya ọkwa maka na onwe vidio na-apụ ihe nwa ya na-eme ụfọdụ na-eji nwa ya eme nke ha na-eme with responsible way mana ọ ka bụ ka opi ya nke a na-eme then ụfọdụ na-eme nke ha anyhow so ya mere ndị nke a na-eme ha with be able to say na ha zụtago nwa ha but ọ bụrụ na ha watchkwa ihe nwa ha na-eme when they are not there after that na nwa ha had the perfect has it's just that na nwa ahụ na ọ na-atụtụ egwu as in all this a little responsible. So I have my contribution of for parents. Omeru ezigbo agha ebe ọ na-atụ ite oke ya mmadụ rugo 20 years ihe ọkpọtụwe na akọwa nke unu na-anụ na mmadụ na-egbu mpe ya gbuo mmịa o nwere ike ọ bụrụ na ị mara ụra ma
because you will train when the amabano sort of doing with your one as a mature person like that. If you don't want to go sing oh, if you don't be na guy and what say we do about your leader, about the talk he pay you off other kids. So our parents na try and the one that came my that's quite too much or they to work as assuming some people they can lose their parents or their father. Some of them not with single mom or single dad or without parents. And they to work our root as wrong. My family has an email after. Mother but mother to go a guy the brain. So our parents not try because thank you. All Dalo so. Of course, parents not try. Parents not try. But in a situation whereby want to carry and be the mind, because when you go want to see if you want to carry the 20 years. I put on want to carry a go mature because brain here can form what at that point. Oh, you on our water. Which you need na bro na nwoke a ya awali nwe. Onye dị advanced in age gbagotego what ya na-akọ gasịgodo ụmụ ụfọdụ gasị gị ọmọ ị ga drop part or something because at the end of the day kịta anụ ị ga-aghọta nya all ego mere this girl ji wee gbuo onwe ya ọ ma that na normal for fit nwu 40,000 ma ọ bụrụ na ya bụ nwoke enyezughị ya 50k ahụ but still ọ gbara aka jebe ọ just na ọ gbara aka nya fiocha ya pon na mma kwa ya eje na ga but the ajụjụ na ajụ today bụ na from ụmụaka dị otu a kedu ihe o kwesịrị ibe nwoke na-achụ nwa gị nwaanyị ịmalụ gị nwere onwe gị fukwu dị ele nwa gị nwoke ka ọ na-achụ nwaanyị yes because this aso odogwu bụ nwa mmadụ ka ọ bụkwu mana somehow o feel that na underage dị ndị ọ ga-awọli bụ ndị karịa mma ochezozie na brain onye a bụ ụmụaka adọ gị nwa na-ege m ntị mụ na gị mana anyị ama mgbunwe onwe anyị nwere ihe ga-enweta gị megide kịta anụ ntị like nsị ka nwụọ poison ka nwụọ ọ dịrọ possible ọ bịafọzie ihe ego ọba dịrọ possible but nne nwatakịrị dị 20 years ka ala obi si na ọ dị ọmaghọ nwoke jeruo enye ya 10,000 ọ ka fọdụcha o nwere ndị ijeche ịgbala aka nata jeche bata gbaa nwoke ụgwọ jee nwụọ gịnị ọgwụ nwụọ ifuka brain onye nke a it's not like she's depressed now maybe within that short period of time maybe na ọ bịakwa dị depressed but depression abụrụ the main reason mmadụ kwesị o nwere any reason ga-eme gị iwelu ndụ gị no reason at all no reason so ajụjụ na-ajụ tata bụ ndị okenye na-enodo ụmụaka anya ịnotisie na o nwere nwatakịrị nwoke na-agwa nwa gị nwaanyị okwu o kwesịrị ibe na nne Ngozi Jacinta Jennifer Amaka ejekwana maka otu mmesi wee kọọ ya bụ aka ọ na-afịakwudo m arụ ikwete na ya bụ nwatakịrị nwaanyị sidere nwa ya anya ejena except na ọ gwara ya anya na lighter mood the girl take mistake nye amago take ya lightly because ụdị ihe mpam those days mam na-ebu lamp ejebe nke nwoke I promise you nwe ka mam sue malụ na onwe nwoke na-achụ m that period ọ bụ na ha bi n'ogbe anyị a na-ebu lamp ha buru lamp otu a anyị jebe be the neighbor ka a rụọ nwa ya mụ na nwe mgba ntị Chinazọ nwa mma mmadụ abịago na be anyị buru be m sị mma m biko nya gwa nwa ya nwaanyị ya ra nwa ya nwoke aka ọ bụrụ na o nwere ndokwa friends imago childhood so yes enwere extra moves ekwesịghị inwe extra moves ekwesịghị ibe na Chinazọ Emeka ekwesịghị inwe move so that each parents a na-enyocheke ụmụaka ahụ a na-enyochefe ọfụma ebugo lamp because I promise you onwero a child ma gị na-ege m ntị na-agaro through this process onwero a child onwero onye na-etonite na-agaro this process the difference between this child and this other child bụ na ofu na-ege ntị ofu adịghị ege ntị ofu ma age ya ofu amaghọ age ya onwe ndị si na fa they grew up fast
Yeah, but just English. Umuaka ji alapụta onwe fa. I say that they grew up fast. They look older than their age. You look older than your age, keka brain again. Is your brain looking like your size? Or your brain is looking like your age? Because it's definitely brain nobody look like the age. Because when me want to create eju fu nwoke gini adi arụ ọrụ onwe ha ọrụ ịrụ ọrụ ya onwere ihe jikọrọ gini gị nwa si na ịchọ ịmụta content n'aka gị nwa na-esizi na ịchọrọ ije na TM na o kwesịrị ịkwụ gị ụgwọ na o kwesịrị inye gị ego like the whole thing dị godo mixed up gị nwa si na ijelu ka the man muzielu gị content creator because the guy bụ a huge guy na Facebook ọ ma content create ọ gị nwe kwesịrị ịkwụ ụgwọ ka onye ahụ kwesịrị ịkwụ gị ụgwọ ifere na okwu a nwee ka okwu a dabara onye ka meji ọchọ ikwunite okwu content creation a because the okwu a dabara ị na-alụzie gbawazie the man ụgwọ na gịnị ya a na-ekwukweni ya pe mme ya pụta na-ekwusie ike na nwa ya jelu content creating na ọ sịkwara nwa ya nye eje na oje ifere na ada content creating even if na ha kpari otu a na phone o sizi na ya baa n'ihe ọzọ. So mom na 0706-048-5853. My phone na 0915-570-8347. Ka my filo maka okwu anụ a gbasara nwatakịrị ekwesị ijedebe n'ebe alụ nwatakịrị mba ka parents ekwesị iteki extra measures. Ka ime adị m oyi nnọọ. Daalụ sọ Dije Olimbo nnọọ. Ana m aga direct na ajụjụ edo dịka nne nụrụ ka na o nwere nwoke na-adị sọbụ ya na-adị abụ ya okwu ya bụ ebe dị ugbu a ịbụ parent gwakwara anaghị ugbu a ga-akwalite okwu ike na na-amụrịtọzi ya na ọ bụrụ ka eji ọchịkwu kwuchara ya dị ejekwa na ebe ijewarụ mba ị ga na-protesti ụmụaka gị ọ dị ka nwoke nwaanyị inwe nwata nwaanyị n'ụlọ ọ nwanne ya nwaanyị ọ bụ nwunye gị ọ bụ nne gị ọ dị ka ọka akụrụ na ụzọ onye ọbụla bụ ya na anya ga-adị n'ebe ya bụ ọka dị mana ngụwa ga na-protesti ọka dị ịgwalụ mkpa ya mee travel mba o kwesịrị ịma na okwu ahụ esigbu ike na ọ bụrụ okwu ha ga-eme just kwuo like that ya bụ favor jewere ya bụ gawa ya bụ ije all the way from Warri to Asaba ama na ọ bụ ofu Delta steeti mana ya bụ ife jọọ njọ ịma na ụmụaka kịta ha narazi amị ọdụ nne na nna ọ bụrụ na ịchọ ikwu sị na ọ bụ Gen Z generation na ya bụ Gen Z na mama m na mpa m emego oge nke fa my mom and dad their own don't pass this is our time okay ifugo ya nụ ọ chọkọ ka ọ bụrụ a content creator ọ bụrụ gị eketa ọ bụrụ gị ọgbago na Facebook ọ bụzi celebrity ọkụ efugo mana nke kazi ya njọ bụ na o mechara ife niile a wee kọmiti suicide ịghọtago ebe a ka o si wee karịa njọ so ya bụ nwatakịrị nwaanyị na ọ bụrụ na ọ dị ndụ ọfekwunya o kwesịrị every morning ebupụta koboko shinye 3 ma 4 every morning jiri ya wee mere ya breakfast maka na anya bụ agwa ikoriko ọtụtụ ga na-akpakọ nya bụ agwa ọ bụrụ sọ nyanwa ọkwa past 4 years ago ka one commissioner n'Enugu steeti ka nwa ya nwaanyị nwetara a friend from internet lawa Lagos jee na Lagos eburu abịa nnọọ gbupụ ya private part ya na Lagos
bupụ ya n'ite asị ya ọtọgbọ na ebe a aga bute ozu ya. Ọ natazi n'ozu o ji ndụ wee jee jiziri ozu wee nata, ọ bụrụ nzuzu. So ebe m na-ekwu ihe a bụ ndị ụmụaka ụmụ ha nọ na mmadụ emekwana na nwa m abago yunivasiti na for that reason na anyanwa ga-achịkwazi onwe ya na ọnọdụ na mara ha dum. Mba, anyị ga na-protect nwa gị ka na-akụzi na ndị Igbo tụrụ ilu wee sị na ọkwụrụ anaghị akarị onye kụrụ ya nọ. Onwe ka ọkwụrụ ga-esu wee karịa onye kụrụ ya. So na ana m ekwu na ife ọjọọ na-abụ ọgba arọ ọ dịzie ka ọ bụ omenala, mana ife karịa tụọ onye aka n'ife eji ama ọkwa mmiri bụ maka ozuzu ya. Ya bụ ife mmiri ọ ga-abụkwa n'oge ụkwụ o ruokwanụ ka a ga-esi wee kwọba ya bụ mmiri maka ụmụaka kịta. Ana m ekwu na ụmụaka kịta na lack parental care. Ha nwere ntị. Ụmụaka a na-amụzi dịka Gen Z generation nwere ntị rọba. Ọ nwere ntị rọba. So onye mụrụ nkapị ọnụ ogologo ya benata. O ruokwa n'oge parents ga-eji wee gbagide mbọ. Eziokwu ịchụ ego dị mma, mana ụmụaka ịrapụ wee chụba ego, ịchụtasị ego niile afọ ụmụaka mmadụ azụrụ ụmụaka gị ọfụma, ego ịchụtara enwere isi. Ọ ka mma trene nwa gị ọfụma na ọ bụ na otu ife ndị Igbo na-ekpe ekpere bụ nwa mmụta karịa m. Ọ bụrụ na ịtụtụ ego ga-aga na-asọte na ezinụlọ gị obere na-edelu anya n'ezinụlọ, ana m agwa ya ụmụ nwoke na-agwa ya ụmụ nwaanyị achụzi n'ike ego ịpụọ na tupu ụmụaka. Onwe ndị na-apụ tupu ụmụaka ya eteta ụra, anatazi oge ụmụaka larugoro ụra anya isi ya na onye bụ your dad ọ na-enyozi enyo na adịrọ nchọ ma onye a bụ my dad ma ọ na onye a bụ my mom. Ụfọdụ ụmụ nwaanyị akpọta ewezi ụmụ maid wee mezie na fanwa ga na-etake care of their children ebe ị na-arụ ọrụ ọbụla m ga-alụ ga-eme ka m ghara ileru anya n'ebe ezinụlọ m nọ. Aga m adịrọpụ ọrụ achọba ọrụ ọzọ na ọrụ ka nkụ ka ube jee ka ọ dị arụ ụgụrụ antịchi n'azọ ka ọkụkọ tọọ ọrụ ya ụtọ na stew ka ọ dị ka nwe nwe amara. Daalụ sọ ya tọkwuo ologodi anyị ụtọ dị joli mgbe nwụrụ mgbe o ji ebu nnọọ ofu adage ma proverb wee bịa ọkụkọ tọọrọ m ụtọ na stew. Ọma ntọ bụ ụtọ onwe choice ọkụkọ ahịa enwerekwa choice. O ọkụkọ ndị ego m wee go ụtọ ha ụtọ ehe ọ ya atọkwa ụtọ by fire by force. Hello, kee ka ime nne nna nke anyị nọ adị m oyi. The young man wee kwuchere atị and say yes. Gị bụ nne nwa gị na-aka akụkọ content as no a nursing student. Nne mgbe a gụrụ nursing, hi God, mgbe a gụrụ nursing, a nursing student nwere extracurricular activity.
Because in a G phase, you need to pass your exams. The do time when nursing student in way, it did not sort of content on him or whatsoever. I what has me Hannah now. I want to warn my sister. Now, Maggie, is in a Maggie Pota. In fact, their parents who are. Yeah, if I let me roga, I'm not going to your 7 million. If Pota, already get a calls, more stories will be coming out. But the most important thing, but shame I be go because you didn't do your work well. But couple that girl through now they are aware. If they are aware of something like this and you allowed it, if not that Igbo, yeah, I'm around with the neighbor. Can't draw it back to myself because I'm not going to myself. I could if school good another social agent name if you want. If you na-asị ije kwụ ụgwọ akwụkwọ Okpoko school ma ọ bụ obele iwere ego gị jekwa ụgwọ in fact ebe aga na ije jekwa ụgwọ akwụkwọ ije ọzụjọ kwụ ụgwọ akwụkwọ ka ekụziere nwa gị ide ezigbo ihe mụrụ ajọ ihe then ọ gị nwazi ọ ga-abịa ịkụzichara nke ekụziri ọ nakwute gị ibidokwa kụziri nke gị. You don't leave your child like that. Nne ịrụ ọrụ gị you will be happy. Na-ekwu ekwusi ike ịrụ ọrụ gị problem ga-ebenata ya problem dị 100%. Nke ga-ebenatatu onwere onye si gị na problem na-agwụ it doesn't finish. I can remember when my kids were primary school. Nursery ka my third girl out of bound. Then mommy, there's this boy. If you say if you take permission from your auntie, I want to go and wee, the boy will follow you. And the boy will now say, I want to go and wee, so perhaps he might go soroba on a toilet. Then I'll say, and if not that as the or who say that no one he will be touching one girl. And say, yeah, now what the nursery 3. And don't want to be harassed to that situation at that school. Because of Guinea, my kids tells me everything. And I want me in it. And then immediately one phone all their class teacher say, Auntie, let me not call her name. And say, and then Biko, Kedi hen na no now we have one muku. Simon Nena, no notice for that. And say, then Kedi him. Or say, Nana, getting you or something. Don't worry, I know how to go about it. I came to the school the next day, meeting the sister. But here school on the sister. I met the sister. I said, the sister, please, if you don't do anything about this boy, I will make sure I'm pulling in and I'm going to go to school and I'm removing my child. The sister said, don't worry. Immediately they invited their parents. However, I'm Panama, they getting her knew the boy. The boy felt that this thing is a normal thing. Now practice there with so much keeping. If you also against chose the boy in a school. Definitely they will go another school. Why? And that is it. So what am I trying to say? In also, and then what you come? Try and follow it up. Okay, can we go back another one? When someone on secondary school, my Buffalo school. Always JS3. Always see she came back or one my uncle, my class uncle, Komakanike, and says again a Kogakanike, say no problem. Now I have their call more. All the school manager. Send them, I'm coming to school the next day. Or see Morgan and send them my daughter Puna uncle Amelia. Now just dealing using and now then all that hey, they know me very well. The school manager said, please, they will handle it. And say no problem. The next day, after school, same now the uncle Olia. Let's say, are you the one that reported me to your mother? I don't say no. Because some because we want to go and don't go can go so my honey in Koga no one being here report. You know so if Rocket put to a pause, the uncle mother na anya people not on him. So good no one talk again or one new way call. So what am I trying to say in this section? This woman, if peradventure that this your daughter told you about something like this, in my back one get an copy in a copy. In fact, all you to be honest, you are the one that killed that girl because upon you isobeda matter no they don't care about a content creator threaten my child. In the mama go in haggy, my third girl also can now. She called me on phone saying, no one lecturer and so say, give me the man's name. Just give me his name. And don't worry, I'll visit UNN very soon.
And I'm working on it towards it. Because Imani alone being here now, we don't want him. I am now I can work. I put our more your people they must to bar move. Madam, I'm making her on the way. Oh, we can now. But now what did I say? Tell me everything. Now, see, God, I've had him like this. More and so my corner, my one. They are so open. Can you learn how they did open? You start it on time. Be there for them. Talk with them. Bring them closer. Now, I'm not ego. I'm going back. I'm a single parent. I'm not. You can't ego. But I have that time. Oh, we can now and one time out for my kids because them upon a horrible for my. He got half of an old age. He got half of. They will disappoint you. And Kawagawa, God is there to help you. I say, heaven helps those. Because you can't just tell me, hey, just in there, man, no. Or there are things you do before your children, you may expect no one. They learn from you. So to the mother, I can't blame. Because some people know what the long can't get hold your web to one. I am not kind of really deal with it. Now, not but I go see that not they are aware of it, and you did not do anything. This girl where make this Zoluni hole is so Zolueja where not name and the channel of making him marvel. If we are to learn, let us learn. Can I put any say and our parents now try one other try. Beautiful in our try to all parents now bro already got this week. It is a continuous process. All parents now a Ghana get long can have working. Even not just daily this said more on the daily life. I can advice. You don't just leave your child. More would know or no everyone else are wall. Oh, and don't know what my daughter on the child be nurse. Or go on one of those money. Now, as you have said, my God, I was mommy, you don't know what doctors and said. Any doctor when I want our call when just come and tell me. No, come on. So it is a process, and that's what has and I have a matching in and more time look at that's what I mean because there are things in there on social media that gives me the knowledge I get when I continue. Learning is a process, and if we don't learn, I'm more going to listen and if for 1 year. And teacher also, thank you so much. Okay. All right, Dalo so. Dalo. 0706 My one at 0915-570-8347. Una anugonian. Sometimes on a deck on ordinary okay kwanyo muma morom. Is it that na ya for ways I get you implement these things? Call potalo. Naima. But he can't run. You don't care the problem. Hello? Mgbede ọma ka eke ime I do. Honorable no. Hmm. Hmm.
Yeah, na him that why you have this book in there. Man, I'm so good in here again. I can't wait now. I will go for that. I will give you the after the landlord of the Anga. And I'm not going to be in the case of it. So, what Manabasa, then I got fast to I'll walk up for. I didn't know more. I'm my home was that way. So, my sister, I'm not this one day. Another day, I think I had we will also my job. I want to know my sister. We are not to come to pass the motor. Yeye ana moto ika tu mama para mama na u ufomu nzere ya dai park ti moto mlozo ufuka na na tu di man na chukua mona hebe o bure to na kota e ti mara na ne ti maka na o ba na lord to ne ko he ufomu ti man na ga am ti na ka ku na kota ta ne dem ti re ba ga ya la ke mana baro so those project police station get into statement by moto drive from Papa and also the police station then make a statement manaba ta so ya ka senda no manaba ta kita awa ko so we ni lesa abo da me la phone manaba no Papa take a get to watching wire. We have a Christmas. Just about 3 days to Christmas. We were there. Some of men are there, my lawyer, and I'm not sure they were not about Christmas. You told me I'm not going to for one day, okay, there were 5 one day, okay, good. You might have seen Mukaro for your own wear. We can know why Mariana did. And now I'm not doing about Christmas. You man is going to have an entry here, no problem. You man, the man never have a Christmas. We teach a talking is lesson on the forget about what we go on the line. So, some parents are my horror. Then I'm going to have a nigger. What would you have? So, you're right. Mama karịa mba aghụghọ enwere ka nwa ngwara etu a naanị ibute ozugbo mmanụ ụra ụzọ na-aba ịmara ịtụsiri imere ya asị fada ma asị mother you still do it for that person. Some parents na-anaghị amara ka eji azụ ụmụazị achọghị m itinye ọnụ mana enwere nke ụdị ha dị parents kwupụta na nwa Chineke zigozi unu ama karịa unu abụghị oke ewu n'ego ide n'oge. Amen. Daloso. Oh, bless you too, honorable. All right, Kaijena YouTube, Ebengu Johnson Sim, thank you. Onyejakwa Cecilia Sim, good evening, Auntie Chinazo. And votes ODENIGBO family, hope we are all doing well. I name off on no sim eziokwu nke bụ eziokwu na ndị mmadụ gbara ajọ anya bụ ajọ na gbagotezi na I need you strategize as nne na nna ikwesịrị inye report ebe ikwesịrị inye report to the adequate quarters ka e wee nwee ike nwee nsonye na ife ọbụla na-eme ihe ọbụla gbasara nwa gị i report wee take necessary actions. All the very, very important, especially ọbụna the risk the high. DJ Olimbo, good evening. No. All right, so she should not have killed herself because 2 wrongs cannot make right. All the quite unfortunate. Thank you, Auntie Chinazo Jisike. So for days now to get through calls now is difficult. Sorry, you were guarding uncle. Hello. Mgbede ọma ka eke ime ya egbukwu ya na nkenke nye m ya na 2 minutes ka anyị pụ.
Ka afa gị na ebe isi akpọ m. No. Hmm. So, but inugodi. Hello? But what career? All right, ana m ajụ ka mma na inugodi ka anyị ma na grooming ka ịchọ friendship. All right, so nne ifugonian ibuskwa role model line, so adakwa na mba ọ dịrọ easy to keep up. It's not easy to keep up, so just stick eke hapụ ịda mba. Hello? Ọ bụ na ihe gbubiri m ya 2 minutes m ga-adị very happy. Ka afa gị na ebe isi akpọ m. No confidence. Thank God. If I complain anything, my mother got a all in code again and one boy. See the parents know the failure. On one day, everyone at the boys that are able to see me up for everyone. No, no, on one day, other than the then I get on every 12, 13 years. So, the thing mana secondary school, mana primary school, everybody like mana village guy. Imetu maka sigi idekwa di face ya informal model confidence model idekwa di face ya. So maka kwa gimani no no. So everybody was afraid of me because of my mom, and the thing made really came go. If not, I can win an to be honest with you. Ọ dị ka ibu coconut head nke ijizi aka gị na confirm na ịkala na n'iyi. Holy Mary, ịkwado towa school, asị gị na nsogbu adịrọ, ị gawa na ya na-abịa ka ọ mara ka ihe a ka a na-akụzi gị na school. And ọ bụrụ na Imeria, before ha na-akwụcha na line, mgbe a na-eme announcement, she will just appear. Oh, God be help. Amen. Dalo, sir. Dalo. And I'm telling you, this is just all I needed. Nena, Edison, Honorable, Confidence, DJ Olimbo, ndị niile kpọcha m, ndị nchetara afọ na ndị m echetara daalụ. Don't worry, manage pen na-abịa studio. I'm gonna edit pen na-abịa studio. Ka nwee ike na-echetu na ọsịsọ. Ka afọ na-echefu afọ. But na soon daalụ ka isue nọ yellow n'ụbọchị nke taa. Ọ bụ na just na-etu in na-akpọ m, I'm sorry. Time ọmụ abịago na njedebe. Ọ bịara ije nwụna. Ịghọtago? Ọ bịara ije nwụna. Ngwa gị ihe nje n'aka mma m, anọkọta m jụọ ese si ịdị sure nọ nne m mụrụ m. Ịdị sure nọ nne m. Because I notice in one thing with couple or marriage, ofu na-ekpo ọkụ, ofu na-ajụ oyi. Mpa m bụ Bible, edewelu gị ịtarị n'akụ. Mana ọ bụ na mma m etigo gị, mpa m batazi weruzie Bible. Mana ọ bụ na situation, o nwere onye enyelu punishment iche, kama na mma m tichie m. Ọ dị eche mpa m anata o. Mma m tichie m nọ na igada na-eti, daddy mo. Maka na ama m na onye nke a bụ onye nke na-eji Bible agwa anyị okwu. Ihe ọ na-eme bụ gịnị? Ote Bible dowe ịtarị n'akụ. Sị gị na onwekwa ife ji eti gị ihe o. Onwekwa ihe ji eti gị ihe, mana ịma onye mma gị bụ. Enwe eyes, nwee fire. Nne na nna ha na-abụ iju oyi at the same time adịrọ mma. Ọ dịrọ mma. Emekete aje m je jụ esisi na-ajụ m mpa m na ọmma m mụmụ. Ede m composition about my mother and they wicked. Not a wicked woman.
Mam sim because I na-echeki na akwụkwọ ịbata school I echekiri akwụkwọ gị cheki asa idechekwuo ya sef I echeki. So edego m otu su feel. Mecheze maka na ama m na ya access akwụkwọ m nkachie ya de kind woman. My mom for ya korokoro because nwaanyị ahụ ma ihe ọ na-eme. Wee sị m no wicked ka ndele ebe. Amarụ m ko adị m echezo that thing na-echezo. Onwere ka m ga because ihe a eme na mmeri nzuzo. But as okenye ọmagoko ọma na ọjụọ oyi ebe nnọ na nsogbu ga-adị. Sị m na ọma no wicked ka ifu how bad ọ dị. Anwụrọ m. Nna anyị echi niile eweta salary m otu nke eyi into 3 nye mma m nke kan nye mpa m nke na-esote because why that woman e show me a love mgbe m na-etonite because e feel him na the woman hates him. Mgbe hapụzie ife wee pụtazie school na university ka nji wee mara uru nne na nna bara. Onwere ihe ị ga-eme nwa gị today dị too much in terms of protecting that child. Onwere ife ị ga-eme ya dị too much. Onwere ọzụzụ ị ga-enye nwa gị izuzu itizie nke ịda kandụl ma ịkụ rọba ma iti nwa kpọọ ya anya ma ọ bepie ụkwụ ma ọ bepie toes all these wicked aunties a na-enwe nke a dị iche. But there is nothing wrong with itrain nwa gị especially ọ bụ na onye ahụ nwere ntị plastic nwee bụrụ a coconut head. Mana ya continue echi time adọrọzi ka echi na-eburu ụbọchị ọzọ mụ ga-anọ na Volt 104.3 FM. Afọ mba ntịchinazọ ndị niile nọ nyelu m na YouTube onye jekwe Cecilia na Ngwu Johnson na Sundalụ ka ọ dị n'echi.